Ogin letiga ko. Bia kina dani. Mungkin ali. Jana dani ki gwam bia kina dani. Bia kina dani. Nada ogin na megi. Ogin letiga ko onwa enwun. Ogin letiga ko gwanum no. Gin na megi na afọ. Gwa mo gin na megi. Kan ki bia na be sa kwa. Na ime buke. Kiki isu eje turi mebe. Ibo bele nwa. Mina go kwanga kwa. Oganga kwa. Oganga singi nagi buri begi de bu. Sigi buri begi de bu gitudi de bu. Juni nari bu ti kom na zubu. Ebesna. Guru kan ibu. Kan ibu. Ora Ebesna wa kan lagi ya. Ebesna. Bunu makabiko. Ebesna rapo makan naga mo. Magani rapta gobo. Rapo kan nago. Oh ya got. Umi kabuna wala mo dito ko. Beka bani me Ebesna. Rapo kan naga pa mo na ma ko. Ebesna. Quando conga cordia kama yiko si mama si ifu ngoke. Ebesna. Obiabu no kita no. Ebesna. Bikira. Ofo mage doponte. Ole kwa kinye kuro ngwe. Iko leze ndiara. Ogini. Kali udade. Kadi yemen. Ni mana bere dime. Ewu. Hey. Mudi diaga. Ke kan kasi weme. Kro to o. Sigina madu dime sipa ka ego sime. O to dis adime. Ebere dime. Hey. Nke abụkwa na alaba nkodo nke ọjọọ ya. Ka ihe na-echekwa banyere ka ihe chi ime. Kali isi na-agba popcorn. Onwe nnọọ kasị ma nnọọ ka mesibido ebido. Nwaanyị bụ nwaanyị. Kwesị iji aka gị mara mgbe ị kwesị ijekwu nwoke. Epụtasị nne dị ime. Abakwa n'ụlọ ejogo. Ife awụ krọs gị. Ọsọ gị ịdọkpụrụ. Ọsọ gị iburu na nchukwu votu ansi buru iburu. Ọsọ gị koro ka akpa. Ọ cross ka e ga-esi akpụ ya cross buru ya. Ọ ya bụ ndụmọdụ ya enye m. Chekali ọkede. Kali chelu. Ọ ya bụ ndụmọdụ ya enye m asị oyeli. Maka ihe ọzọ ịchọ ka m gwa gị. Ọ na-asị m gwa gị okwu ebe isi na-agba gị popcorn. Onye nwere ike inye ndụmọdụ onye isi ya dị mma. Ọ bụrụ onye isi egeri. Onye isi na-agba popcorn. Ị na-asị m onye gị mgbe aha kedu ihe a na-akpọ ya mgbe i bidoro ịkpọ m. Mgbe ị kwatara ịkpọ m. Ebe ị ga-akpọ m mgbe ahụ ị ka na-achọ ịrịgharị ụkwụ ọgụ rigoro ebu ngụzọ rigoro. Ọ bụkịta ịbagoro ebe a jiri ife niile dị n'ahụ nwaanyị tarie racha ndị racha mịa ndị mere amị isi ma ọ bịa gwaba gị okwu. Isi na isi na-agba gị otu a ga-esi tinye. Ị chọrọ mmiri ya na-eche ụbụ na ọ dịrị m mma onye ruo ya buru ibu nke ọ ya daịkwara gị mgbe ọ daịrị gị ka ọ bụrụ nwaanyị na-abụ ka ya atụ ime okwu mgbe bịa na lara igwe ọkọ laa m ịtọ ọ dị ime mgbe ị na-akpọ ya n'ime Biko nekwa m esekara m pant. Nri a ọ dị expensive ego nwe. Ya, anụgo m. Ebe sisi echi ya dịkwa mma. Ebe sisi echi dị ma jidekwa ego. Nri a jidekwa ego. Ngwa ntọdị. Ojugo. Ojugo. Okay. Awere ihe ọzọ anyị mere gị. Nawe. Ifo nkọ at na-azụ n'ebe a. Jakija wali yerme. Okay, nke anyị play. Je wire. Okay, je wire. Je wire nko simo ko wire kiti chi dokara pant. Ichi sewaro me. Ike sewa kana ọ dị expensive. Ngwacha ya nwere ihe ọzọ nke m ka mma. Ma ya biko. Kali. Ichi dokara pant.
Jewa nko na ora ajum jewa godo nke wasizi pati jụọ m ọzọ. Ihe dị ka akwa ka nwe ike akwa enwe ike soro ka nwe ike na awu. Kale adọkara m pant. Adọkara m pant ni ego nwe ọ dị expensive. Ọ dị expensive. Mba hapụziere m ewu. Jebe. Ojigo. So kedu maka ogama onye ka ga-eji wee. Ọ dị ebe a. Onye ka ọ dị. Ọ dị ebe a karị. Nsogbu ọ bụ ha nkụ hapụ m. Ya ọkwa na ịwa isi biko iwu ga dị n'ọkụ. Kedu akwa m atụrụ ya atụrụ ka anyị wadi ya wadi. Kedu size mma awade nkụ. Hapụ afụgo m size ya n'ihu. Ekwensu tụwara gị ime. Ekwensu bara gị n'ime. Afọ gị wee buzie. Onye tụwara gị ime biko. Gwa m onye tụwara gị ime. Nsị gwa m onye tụwara gị ime. Onye tụwara gị ime. Obinna. Nke ọ. Obinna emene gị obi ọjọọ. M zigara gị akwụkwọ. Ị gaghị iburu akpa gị dọsa. Gị ọbụla nke Obinna, ngwa na Obinna tụwara gị ime. Ị ga-amụrụ m nwa ebe a. Ị ga-aga ebe a mụọ ya. Ka nna gị bata. Bali n'ụlọ ka chọta akpa gị niile. Ụtụtụ echi. Nna akpọga gị na nke ndị nwa mgbe nna dara afọ n'ụlọ a ziga gị akwụsị na afọ ime ka gị mma ị ga-amụ nwa ebe a ọ bụ ebe a ka ị ga-amụ nwa nke n'ụlọ a mba ị ga-aga ebe ahụ anụ ịgba were butegoro gị lee anụ ịgba gburugburu nwa nwaanyị obere nwa m digara akwụkwọ iwe ga-atụwa ime asị na nwunye na-adọbie gị akwara gị iji wee mee gịnị ana m ewetukwa olu lekwa ya ebutegoro gị ọsọ gị bịa mee ihe isi ọsọkwanụ gị buru ya hapụ shes kpọnyego nga ịnụla mụ na gị ji nwayọ nla ka m nọ kwa gị nye nne gị mee nwanne gị obi ego niile m tinye n'isi gị mmadụ ka enwe nwaanyị tụọ alụ enweghị mụ na gị nwere enweghị ọbụla mụ na gị lekwa ya bunye ha maga mwana ni pa vile pemba ifa ni kuma amaka yesu ya bia pa ifa dia nse na mwa bro ifa just give baby auntie you know how much I know what you do gone magi kwa Ojama I was coming ka kwenu kenye bela na fu ya business Tiga auto we are there since our video boutique here na dey wife nwa na ga kwa akwụkwọ ụgwọ na ni obara na dey wife no go ka church on the local boutique na sa ọ eziokwu ka na nnarụ m na-agwa girl no Chalo ama ni obisha akwan why ije oge ije echego ije buru keka si ati one Anazoa nke bukwa anazoa Anazoa Auntie! Bien. Auntie. Where have you been? Kevin, is your boy pocket water? Ana m n'azụ ụlọ na-akpa Ọ pụtara na kemgbe anyị bịa. Common me. Oh, auntie. Jennifer na-akwụsịkwa n'ụmụ nke ọ na-akwụsị ụmụ. Anara m mụtakwa nke ọnụ nke nna amụta. Biko, ji were mkpụrụ akwa atọsiere m. Auntie, enwere nke ọ kwụsịrị.
Awesome. How are you? Because Joey, no. Auntie, what did mother again? Oh, yeah. As a woman, how are you? So, oh, you bomb taboo. No, how are you? Auntie, if I pay go, you pay off. What did mother use woman? Ya mungura kwana mi bugara otocha ngasa ya wo singiri wa hafa mi ona mena mu ishira ishira ele hinde wa Chineke hemana nazowa iwo nyara ebe m na-agura no mimite di oko ozo nga no chere ejimira What's going on here? Okay. Unara Jennifer, I'm going to put ever. Papa, come by me, map. Yeah, and as a money won't be. He's Susan, Brapa. Yeah, he had to come up. Hey, do Hey. Yeah, and as all, the money money. Possible has a and I know. Machine and I'm come no can water. How are you? She will kill him about the uncle. Go over there. Well, I tell you, Julie, I was so much back in half of us. I'll go go see some. I think I was going Okay. Oh. Isn't that auntie? Okay. Are you okay? Mama mmoja bamni mama. Na ferefe. Mama na za.
Money buru na panile dị n'ụlọ sie rie naanị gị ọ gaghị ebute m dan ụdị mkparị e nyere n'ihu visitọ nwa enyi m nwaanyị bịara ileta m ịkparịcha m nnọọ anazọrọ lee m anya ị hụrụ aga m eji ihe niile mana ị hụrụ osi no agaghị m anọ. This is not the first time. Since nwa bịara n'ụlọ ọ bụ na ọ gaa n'ite gụrụ anụ ọ gaa n'akpa m were ego onye a onye osi Gịnịkwa mere n'ụwa? Chọọ m ịgwa gị maka ya ama m na oge merụ to this extent. Anazọrọ biko kwado nnọọ lawa ka m zuru ike. Anazọrọ ihe mere biko baa n'ime ụlọ jeba. I can't stay with you. Jennifer, you want more? I can't stay with you. Biko, gawa. How about no reality? One made on one night again, yes, here I can't complain and all. And see how more was to give their canoe again. Can you not charge on me? Can you all keep only not charge? Jennifer, you want more? I put on my head. And as a sheep. Now, I quit with chocolate. Because yes, my Manuza. Oh, I just see. Oh, okay, good. Okay, good. I very good. If you ever keep your hand when I told me, Kevin Belacqua, how will you get this now? Walking kick and a Belacqua. There's not been a bonnet with them. Kevin can never pan up. Bina kick against me could see Papa. I have been working them against you. We could see Papa. Oh, black with him like a canagazi. Na machu bugom nulo chumatam nelodina unye neru ise na kusi bakwa aburu gị we ga kusi ọ bụrụ dị manka akwụkwọ ọ bụrụ iwu bụ na onye ọbụla ejichakwa na akwụkwọ ife kacha mba n'ụwa bụ ndụ dịrị na onye ọbụla ya onye ọzọba onwe ya ọ bụ akwụkwọ abụrụ ife niile na-ekwesịrị iji akwụkwọ ma dị ndụ dịfụ ime yi na-ekwu kịta onwekwa n'ife ọjọọ mbụ dị n'ime n'ife kachara mba bụ na mmụọ tụba gị dị ime ajụrụ m ajụ okwe kweta nnọọ m tụba gị ime ajụrụ m ajụ ya bụ nke ihe eji wee na-enwe nkasi obi ọ bụrụ ibebe akwa si na ebe agazi akwụkwọ abụrụ ife niile mana ịkala ịkpatara anyị ịtọ ma tọ ọfụma ịgosi gị masị ihe niile a ọ bụrụ dị ma nke ịgbacha anya ma nke ọtụtụ eji ọkwa na ọtụtụ atụ ime ọ bụrụ na onye tụbara na mmadụ ime ọ bụrụ na anya na ya bụrụgo ọgwụ ada eji mkpachapụ anya na ọtụtụ emere ife dị n'ime ọ banyego ọbụla ọ banyego o nwere ife mmadụ ya emenwu ewọtago so otu ọ banye dịka ị ga na-edi atụbalụ mara ife a eji wee mee mesịa mma bịara nkwudo ndị bụrụ bụrụ ụgwọ isi ga nkwụ ụgwọ isi gị n'ụba ga anụba na-eme n'iya nụ ma gwa gị na mfụ gị na ọ dịghị ka ọ na-aghọrị gị ahụ ime abanyego ma bịa ka nkwụ ụgwọ isi ka m ghara inye chukwu iru ebezina akwa ya na akwa ya na-ewe m nke na-agbụwa m obi si ebe akwa ebe n'ime ọnwa mkpụrụ esi ndụ si ebezina ficha ị na-ebukakwa ọ na-ewute nke agụrụ akwụkwọ agụrụ akwụkwọ anyị nwagụrụ na onwego ife ya gụtara nwa bekee aka ọcha Sorry, I don't understand it all. Chiloke, when I say you don't understand the issue, No, I grew up in the city. That's why I don't understand it all. How to come on Jennifer when Mama Kushiri Moyo.
Ngwani, what is your name? Oh, Dad. My name is Cynthia. Cynthia. I'm going to you know to Hamama. He has a Hamama. Him of room. But what was your son? Oh. Can you speak English? My name is Anazawa. Oh, Anazawa. That is Grand Safe. Okay. And I'm the only son of my father. Oh, okay. And my father gets very soon he will become Igwe. Oh, really? And when my father is Igwe, I will be a prince. Oh, that's at that really time, nice. I will make a princess. Oh, me? Yes. Oh, Even see, and that one never finish. And they talk to you now. And they come from Dubai. Dubai? I go dressed like this, no show. Oh, I'm a woman, Nade. I'm not sure I'm a woman, Nade. Nyamoto. Relax, girl. It's talking slowly. Now let's live. Yeah, how about you? Which are you? Yeah, it's okay. It's okay. Just relax. See, you look like your wife. See, everything about you. I just see you now. I do like say, look, I carry you to my house. Because I go very soon. I go finish my house. My mother will come. My car, everything. I will just be the. Excuse me, please. Just take a look at yourself. He said that you're looking like a mama spirit. I'm telling him thank you. Hi there, man. Excuse me. Just take a look at this guy. What's wrong with you? You just let him talk. Are you blindfolded? This guy, everything's written all over him. What's he doing with him? Let's leave here now. He came from Dubai. Like he's telling you lies. Let's look at him. Yeah. Take a look at him now. Let's leave here now. What are you watching? Let's go. Give me a Come on, you should have just rugi. This guy is fake. Okay, I'm coming. Just a minute. Can you just go, please? See, we are if I want to. I'm even trying to bring this girl. You know what I give you money. I could buy you car. Really? See, but where your house is? Thank you. Where your house is? You know, Maze Okoro's house? Mazokuru. Okay, that one will die for one today. Yeah, my house is at the back. Yeah, sorry. Yeah, Diba. Yeah. That was fast. Go. I will check it tomorrow. Are you sure you come? Hey, if I'm not going to see a fine girl like you, who I want to go see? And this one that you came from Dubai. Okay, no problem. Hope you will come. I will come at the Chris. Since I just leave this guy, let's go. Thank you. Okay. It's okay. Bye-bye. I can't wait to see you. It's okay, let's go. Oh, please leave me alone. You came from Dubai. What are you doing? Yeah? Hey, you know this girl. I'm going to check out for you. You know what am I doing? We can go away, baby. She look at what wago. In the room, she did. I'm going to move. Any more can you believe? Oh, it's a happy. I don't want to let me see more. And I don't want I'm a more on you with that. And I'm on the channel. Yeah. What do you believe? Yeah. Yeah, we can't do that. Yeah, we move it. You put me out. Mark, man, not the marriage. That's what I'm going there. Oh, I'm going. We are. My brother. Ngalo, mtsege, jishota. Hamu no, ewu no ko no buda. Kwa himi, elo trake para ko kene kwan. Ha? Ama para kwan ge, awu mo nyara. Kwa himi ni kwan. Yemo ka anu no city. Na wo. Na wo. Simba, na ma bo nyara buda na ko no buda ka. O asa shiro na jo. Singe wa keno city. Kwa hiji bata kwan. Ka fu na ko le man hiji bata. Kwa himi wana. Come on, zuzuru gi. Haba ba oso. Ke tere zin kuli nwanne, ma zi kuli na na life. Ya we kana ta kuli kuli. Ngwa, zuru ma ba. Come on, zuzuru gi. Yile cha haya kanodino buda. Agora ga wa ka city aho.
Maga sit ya. Isu kule maga. Maga sit. Ma yina nke m gara aga. Aghọtabeghị ha. Na nne Igbo kwere. Lekwa ya otu kombo ịtọ ịnọ ise. Iti ihe a ka ha blọkụ ọmị ya. Na o kwetọrọ iti na-ebu ụzọ eje akwụkwọ. Na o kwetọrọ. Na o kwetọrọ ile ga-ebute ụzọ. Ngwa emechie m ya. Mepu otu ko. Ngwa nekwu ya. Ngwa gị richi ya azụ. Ị ga-erichi ya. Obinna. Nye ebe a ka ị nọ Obinna ebe a ka ị nọ na-azụrụ okwe. Wee lụzọ na nwere ndị nọ n'ụlọ. Ka ọ n'ịmarọ. Onye ka ijibere ebe? Onye ka iji nọọsụ n'ụlọ n'ọbụrụ n'afọ gị debe ebe a? Ọ bụrụ n'ibi n'ụlọ chọọ na ọ bụrụ ji wanye ji mgbe mmanụ siri ya idebe ebe a. Wanye ji gị na onye na-awanye ji nwa biko chọrọ m ego ka m wee chọọ ihe nneshi maka ọ bụla ịbata irie m ana ọbụla mgbe ị ga-eji bata ka m ga-eji wee chọba ihe nneshi. Agụrụ jidoro gị mmechie ya anya na ịfụrụ m tichikwu oge ọnụ na inwekwuru ike ikene m ekene ịmakwu na m nọ agụrụ. Dịka Listus eweniwe good afternoon. Eweniwe a na-ekelekwa n'ekele ọ bụrụ m onye na-adịghị ekele. Enyi gị nwoke na-akpasị m iwe. Iwe ma ya dịkwa n'ọkụ iwe ma adịrọ ọkụ ama m ihe na-agabiga. Chega nchọlụ gị ego. Kali uche gị dịga m kọmọ mgbe. Mba udo. Gịnị ka isi niile esi? Nyem. Nyara ijichara ya ego Obinna. Nyara ijiri ya ego wee lapụ idobe m ego n'ụlọ. Ịkpacha n'anya chọọ ka nchọrọ gị ebe a kpee. Nne echetara oge na-ara ụlọ ịpụ ka m eji wee chitela oge m. Achakwa anya gị mụ adị ala ikwu dị omume ọzọ. Jebezena m abịa. Chere n'ọmụ ya. Debekwa m nri. Ngwa ihe. Kali ịchọ na ọmụ ebe ịgbara akọ gị. Enweghị ife abụọ agwago iti. Mgbagọ si na mgbara mmadụ. Ndekwa gị. Itiri ebu ụzọ eje akwụkwọ. Rie nri. Anya m eritere m. Ndekwa gị iti mpata. Come on, nhưng mà cũng mà nó đừng mua ông không mà nhưng mà nó gặp bạn này anh nằm mình đi về cái nào Chineke ị mara ma mụrụ otondo rewara ọgwụ dị ụta aga m na-aga n'ebe Chere ka m kwuo okwu ọsịsọ. Otondo ka m kwuo. Eleghị nyere m onye a na-achakwa n'ụta. Mmụọ ama mgbe mmụọ ala zọwa aga m agba nka. Nye m ezigbo ọgwụ ka mgba. Ndị nye m paracetamol inye m ịchọ ka afọ sagbuo m. Achọọ m ya. Mana nke a na-acha nkanwụ ka ihe tiri ka mfa. Ọgwụ gwa gị na ezigbo ahụ. Ezigbo ọgwụ. Ị na-agba ajọ ọgwụ. Ọ na-agba ọgwụ. Otondo. Ya yi. The match is Otondo. Imoka mo mo tusha na macho. Imoka sisa anga. Otondo. E fa like this.
Ya o, ema wa shao. Giba weba. Kuchola ma baga. Iwo nyara. Iwo nyara. Kinu mi. Ele hewo. Mba kunya haka. Onwere nwatakịrị nwoke na-akpakwa ike n'obodo. Nínú yóò ṣì nínú oṣù. Come on. Mbọ na iri ajọ nnu. Hey! Anazoa. Inotana city one. Iharo kwara ano. Masara gị. Lebere. Ịmụka nke mụ mbara bata n'obodo a ka m na-achọ gị. Enwere m ozi. Abatago m. Onye gara city ọrụ mgbe sọrọ ya o ji bata. Akpatala m ego m abata. Ngwa gị. Ya onye ihe mere onwe gị. Ngwa lee n'afọ gị. Iburula afọ ime. O buru gị ugbu a ga-erewe akara. Kparịwa na n'obodo a. Ọ dịkwa gị erewe na biskit. Ama m ewere my sister anụ ugwu Hausa. M ga-akpọ ya wepụta gị kulikuli. Gị erewe kulikuli. Akpọzọ gị kulikuli mmebere. Gụọ kulikuli mmebere. Ihe n'ihi mere oge. Ọ gbasara gị. Ọ gbasara gị Anazoa. Ọ gbasara gị. Ị ga na city. Ọ gafee n'akụkụ yu pọtụ Onitsha. Ọ gafee n'akụkụ yu Adọ. Ọ gafee n'akụkụ yu Ashu. Ebere ogene. Ogene nke iru gị dị otu a. Ka gị dị iru ka bi isi mkpụrụ. Ọ gị kpalitọkwa m ka Anazoa kpalitọrọ m. Anazoa kwa? Ọla Anazoa na-enye nwoke ka m fụ n'ụzọ. Oge ntị be nna na-abata ka m nọta ebe a. Nwa wee kpalichaa m nwere okwu a na-ekwu okwu nwa na-egwara m taa. Ọ sikwa m n'obere oge kịta na mmụ afọ m na-apụtakwu m adị shapeless. Mụ nwe ebere adị shapeless. Ọ bụkwa sọ ka nwa ọ sikwa na n'obere oge na ike ụwa ga-agwụ m ebido m bugharịba aka. Chelu. Mụ nwe ebere. Anazoa mepe ọnụ na-agwa gị ụdị okwu a. N'ihi ebido bugharịba akara. Esi na Anazoa si n'ihi ebugharị akara. Ọkụkọ mma na ị ga-akịta aga dọọ ya aka na ntị dọchie aka na ntị gị ka ọ hapụ maka n'obodo a. Ọ hapụ maka n'obodo a. Ibugharị akara karị mma karịa ile kulikuli. Ka nje dọọ ya aka na ntị. Ka mbe ka nje dọọ ezigbo aka na ntị. Afọ na arapụ ebe Anazoa. Mma gị kwanụ. Ọ dịkwa m ese gị. Isi a na ije mma. Kedu ife okwu maka onye na-aga ya taa? Ọ sị nọọ mbido afọ ime n'ọkụ osi n'okwu. Kedu ebe si n'ife Anazoa? N'ezi agbara eto. Ya na onye ya? Ya na enyi ya nwoke ahụ ga-akụ iko bụ ọkwa anyị nchọka ịkụwa kọchicha ka na-anọ ọdụ anyị. Ya na enyi ya nwoke? Enyi ya nwoke nke agbara agba? Achọghị m ịma just kụọ ihe ka m kwuru kụọ ịza. Ofe adịla ebuo? Ekwela ha bulie gị ịnọtụta n'ụlọ a. Ugbu a ka m kwuru. Ka njegara m apụta. Na-eme nke Anazoa mana nke enyi ya nwoke ka m amarọ. Kali na apụzi apụ. Sị ka m bebe gị. Ọ dịkwa na mma. Be ma dị ọdị mmụọ jekịta. Ọ gịnị ọrụ kọsọ ka nna mgbazi. Na gịnị na-emezi? Be m na-agba ọkụ. Onye tiziri ọkụ be gị? Ebere kwara. Afọ ime. Chiri chinye m taa. Echi ọchịta chinye ọzọ. Nsogbu nka si ebe a. Mụ onwe bụ ụdị experience ahụ. Etu na na-agbagwoju m anya. Maka ikwuru ihe esi na ọbego na-agba ọkụ nso onye tiri ọkụ isi ebere nwere ọṅụrụ kaịka. Onye abụrụ na ihe nke bịa ka anyị nọrọ ana ọ bụrụ ya a ga-akwụ ọtọ. Ọ bụrụ nwaanyị na afọ ime rapụ kaadị n'anya bịa ka m kọwara gị. Ọ bụrụ ife aka ọbara mgbali elu ọbara ị ga-eji wee na-akpa ihe ịma mba ewepụnyeghị iwe ụmụ nwaanyị dị ime ihe aka ọbara ka anyị nọpụta n'ala Igbo. Ọ bụrụ na ihe aka ọbara mgbali elu ya na-eji eme gị kedu ụdị nsogbu ọ na-enye kịta? Nna ọka afọ ime na-adị. Kedu nke ọ na-eme? Nwa achịta chinye m taa ọchịta chinye m echi. Onwekọ arụsị eme ya onwekọ nka si eme ya ka eme nke a ka eme nka. Mba ọ bụrụ ụdị enwere ọmọgụgụ ụra maka m ụla. Ịmara ihe a na-akọ nwaanyị dị ime nwere mgbe ọ ya awa sagata ọ bụrụ na chi ya wofutere ya ọ sagatara ya mmụọ. Ma ya ejikwana ntị mmụ ime ụla. Ya ejinarị ntị mmụ ime ụla. Ọ bụrụ na ụra ma gwa nwe mgbe gị na ya na-enwe ka gị na ya ga-esi na ọrịa na beji ọ na-apịa m ọgbọ ka m gwakwa gị ọ na-agbakwuru ma kacha m
Ya bụ ife nna agwaghị ya kịta ọ na-anọ na palọ ị na-anọ na rum ọ na-anọ na rum na ọ na palọ ịmakwa ihe a na enwekọ onye esimeri ọkpọ ọgụ taị ọ na-adọghị ọkpọ ọ na-agwaghị owu Obinna iwu onye ara Obinna iwu nke a na nsogbu itiri m mba jide nke a jide ya nnọọ achọrọ m nye ihe na-agbaka m isi rie nri mba ọ na-erikweri nke ọ na-erikweri esi nke a mba na o nwekarịsị ya na nke a ka ọ yiri ebute nke mba na nwere ka ọ dịka nwa na-agbagharị ya na ekwesịghị ịta ya ụta nwaanyị dị ime nwekwe mgbe ya bụrụ ọsị gị n'ụkwa ịgbagharị ya weta ụkwa ọsị gị mgba nọ nke a na-ata ikọta nke a na-ata atọ sị gị mba n'ofe ede ọnụpụtasịba gị ekete ụlọ ọ kafasị eme ịmụgo nwa akwa na nwatakịrị ịmụ ụmụazị na-anọ n'afọ a na-agba ha ligi nwe mgbe ha anabata agbaba ligi dị ka a na-agba ya n'ahụ nwaanyị ka nwaanyị na-agba ya n'ahụ nwoke ị na-erikweri nke bụ nri kedu onye hụrụ ụdị ọdụ anyị na-eri kedu onye hụrụ ụdị ọdụ anyị nne ya n'aka etara m ahụ n'anya ya ka m ji n'elu ka m dị o nwere ebe ka isi esi akwụkwọ ya ka ị hụrụ m echi a ma agbakụzi ọsọ be mba awọ nke ịgba m n'ịgba na ịgbakwa n'onye ekwe ka ndị agadi ego nke ya ka nara ị na-akwụkwọ dị akwa nke kịta ka ọrụ bidoro ọrụ abịagokwa o kwerekwa ya kpọọ m ka m nyere gị aka rezume a na-amapụ m ebute m debe na ọka rie nri ọ na-adị nkọ ava debụrụ nsogbu nke asọ ọ bụrụ gị na gwa kịta na kịta ka ọrụ dara ịmara ọkịta ka ị ga-akọpado ka enwe nke a na-agbasi na netwọk ọgwa kịta nke a ya ekwekwe gị ọ bụrụ na ọ ya ekwekwe kpọta ka mụ na ya nọrọ ka m chọrọ mmadụ mgbe nke wuru isi sekpu ntị m ji chọrọ ịbịa fụ gị bụ na nwata nwaanyị ya na-egwekwenu nke a na-eri ube ọ na-erikwenu nke a na-eri ube ọ na-agụsi m ike kịta ka mmanwụ na-ejewe okwe Adora kali pụtaba ife ọnọdụ m nọ na ya nke Adora ya etinye gị ya dịka ụta nke ma mmaji ịsa okenye mụrụ onwe ya nke a ị na-esogbu ebere bụ nwata ọma ha ka nne ọma ha ka ebe ife ọ mara isi ya meghebe omeghebe ọ ka esi ebido emasị na nwata na nke a bụ okenye ịdaba n'aka Adora ịba n'aka Adora wute ihe anya na ndị be ha na-eme uchu nwanne ya nwaanyị anya ncha n'elu pụtabakwa okwu onye na-agwa ọyị ya pụtaba n'aka Adora ma ị chọọ ijebekwa mma asịkwa na agwa nga agwa ka ọ dịgodi ka anyị jee chọọ ụdịgodi biskiti ka nke a enweghịrị nsogbu ọ na mmadụ ma ụra ka ọ dịghị fụ na ị na-agwa ya okwu ịnọrọ edista etu edista Yeah, just show me. Don't worry, I'll show you. To see him, the Dubai guy. Don't worry, we are approaching there. Okay, thank you. This is our boundary. Okay. I'm not entering inside with you. I'll wait for you at the gate. While you go inside and look for Anazwa. See Anazwa's house. Oh, that's my darling's house. That's your Anazwa's house. Hey, baby, can't you just follow me? I am not inside, going. Can't you see? please? I can't go there with you. I hate that guy with passion. No, because of me, you should just like him now. Please. As you can see, this is Anazwa's house. Go there. Let me wait for you here. You think you will wait here? I'm okay here. I will be alright. You must be Anazwa's sister. My name is Cynthia, Anazwa's friend. You know, you go to me. What expensive? You know, sorry, I don't understand you. Yeah. Oh, Oyiba. What are you wanting here? I am here to see Anazwa. I'm his friend. Sorry. Which Anazwa? The one that came back from Dubai, of course. He told me this is his father's compound, that his house is here to be unfinished. No one even. It's not Anazwa here, but sorry. You say Anazwa is coming from Dubai. Yes, I'm Anazwa's elder. Anazwa is my elder. And Anazwa is not going to Dubai. Even Cotonou here. Anazwa is going to Cotonou. As in, Anazwa is not even going to Cotonou.
Cotonou here or there. See, the only way Anazawa is going is the city. And only there Anazawa is even stealing aqua. Egg. Anazawa went there and be carrying their egg. I cannot hear here. Anazawa is here with me. You get Anazawa is here. Me, I'm elder to Anazawa. Anazawa is not going any Dubai. Okay. Please. You can't be serious. That's it. Because I met him on his way back and he told me he wanted to look the way he was because he wants to disguise himself. You know, yeah? I don't want to pants. You know, yeah? It's just like a pants here. Eh? Or do you go where? You may go where? Okay. It's enough. It's enough. What? If you want to know here, tell Anazawa, you know here. If you don't want to, you can fool. What from here? If you don't want to go, you can sit down. You can you can sit don't disturb my life. Nonsense. Can't be serious. I'm going to do it. Yes, I can't. Anazawa going to Dubai. Nonsense. You have some Anazawa to Dubai. Funky. I want you when. One of them is in nine. Hi. Can't believe what I heard. That stupid idiot. He lied to me. In fact, I've had it. Please, let's leave it. Take me out of here. I'm tired. I told you, but you didn't listen. You shit. What about one night? I have an arm every day. Who was where go? Sim air. I'm not trying so in kiss Dubai. Dubai, hey! Anazawa is not Dubai. Hey, we go over to America. What Hello. I don't know man now. I tell you to go. Tell you to look around the expensive pants. You don't want pants. It's a bad one. I'm some more man. Okay, bye. Hey! Okay. Oh! Adora! Ka si na afụkwa afọ m na ị na-atụnyelụzi nwa okorobịa obere uche ị na-enyezi ya oge aghọtazi m Como a mãe é? Calibu nem no kit. eji m ya gịnị gị ekwuru m ekwu ịfọzi na ekwuru m ekwu eji m gị na siki 5 ụdị 6 gịnị ka ime ichi ya na ị na-akpọzi nwa okorobịa kali ọgbọzi kalistus iyi dịkwa katara aka ebe eziokwu dị Adora enwere onye na-ekwu okwu n'ime gị ka ọ gị na-ekwu ihe a na nne nke eme anyị na-emere ebe aka ihe megide n'otu na ọgwụgwọ nna ya na-abụ ya anụ dị nna pichi otu agaghị esi n'obodo ọgwụgwọ otu ahụ ọ kwesịrị iwetu ụbọchị nka ka ya na-aka ya ụbọchị na-efu mmadụ na-aka nke isi m mara iketa na mmadụ karị mụ wee sị m ụmụ wee sị m n'ihi ya anụ ife ọsọ mmejikwa ọsọ mmezi wee nye ya kwantasị adọka ya Adora nwanne m ịmakwana amụbụ m n'elu ma o nwere onye na-ekwu okwu n'ime gị mana kịta ka mma nọọ gị na-ekwu okwu a Adora ife melụ m kọmụnụ nọ nna nwe na-emepụsị ya ka na zọ na-eje Dubai na-anata gị dịnyere ya onye ofu gị ya agwara gị nyisoro m ala ndị mechie obi gị mechie kọmọn mechie ya ọsịsọ ma gbaga akwụkwọ kọmọn mechie datị na ọsịsọ bịa
Udara wacha mwana kwa ya. What again? My baby. Sim. It is now. Mwata kaya yusu mwana. Si. Udara wacha. Ana kwa ya. Si mu. Ana ya. Yes. What is it? Ngwano, come. Chere me ba. Let's go inside. Go back. See? Anazua. Why did you lie to me that you went to Dubai when it was ordinary city you went to? And so you even went there to do house help. Chineke! Who tell you all this truth? Mba, who tell you all this lie? Your sister. Chineke! Himana, my sister will read her borum. See, let me tell you, this is, they tell you, is lie. It's because they don't want two of us to stay together. And that's why they want to put us under. Let me tell you, my sister is jealous of you. That's why they don't want two of us to stay together. See, let me tell you, well, let me leave that. No need for that. Just go. Leave. Please come and talk to this fool to leave here. Yeah, we'll go, you go. Imagine the man already wine. The very boy. Cynthia, I warned you, but you wouldn't listen. It's okay, let's go inside. I told you that poverty is written all over him. Just look at it. Yeah. Leave this thing and let's go. If you don't want Come on, get out. Let's go. Yeah. Wait, okay, marry him there. Get out. I don't want to stand with this thing here. Chineke. I said, let's go inside. You are a liar. If you don't want Leave to this go place. inside. If you like, marry him. It's okay. Yes, it's a lot. I see good in na uchoka nje kita afya kanye ya kita kama nabia mkora zoom mota zia koro mechi anya ngopitia mba ya suna nkara mmeyoja maka mota obozo ngapu mota mechi anya ngopitia onya maka Kale, hey, ena ọrụ ikwetego were m dịka ezigbote nwoke ga-anụ gị ma n'ụkọ ma n'uju onye m aka mgbe a mere tii Ebere, biko nwa m gbaa mbọ ka ị na-aṅụ ọgwụ gị ịnụ kachasị n'ụtụtụ iri nri gị were ọgwụ gị ṅụọ ịma nwaanyị ahụ na-adị ime n'ụtụtụ ahụ na-eme enweta ahụ na-ese nso iri nri gị were ọgwụ ṅụọ o ịma na ọ na mmehie adịghị mgbara amadị aga m na-enwe n'iwe obi aṅụrị iwu na ịgọgharị nwa m na ọnwụ gị tụwara ihe onye m na-ewere iwe nsogbu adịghị nna gị ka na-enwe iwe ọ ka na-ewe ezigbote iwe mana nsogbu adịghị nna m ga-eme ka ọ bịa leta gị ọ ga-abịa leta gị ya hapụ asị gị nwee ndị nsogbu adịghị ka mma nke ahụ kwa n'ihe ọrụ lekọtara nwa m anya ole ka m na ha ala ihe ole ka m na-ala biko
gị na onye gị nwoke lekọtakwa na nwa nwaanyị anya o biko kwa gị na onye nwoke birikwa n'udo ka m nawa ka anyị kụọrọ ya okwu Mama ngwa m afọ gị nke adịkwa ka ọ na-atụpụta ebili gị ụtụtụ ọbụla na-adị ọkwa nwata eribe ihe ọ na-eri orie ya ọ na-ebere ore efu oye nke ọ dị ka ọkọ dị n'usekwu gị mmiri ọkụ osiri mara menyego n'ọkụ enwekwa enwe ihe n'usi ka aba n'ime gị na ndị aba n'ime ọ bụla nwere ka nchọrọ ọka ka ọgọgụ nwaanyị ji wee bata mgbe ọ gotere ụmụ ise n'ime enwe ọrị mmanya dị ya sị ụnụ na-abọ nwụta akwụkwọ vino m ihe a ka tekwa na na-esiwere gị n'ayọ gị ha kwetezie n'ụlọ m ya isi ka hapụ m iche ise ka mpante iche dọrọ mpante ọ ga-akwụ ọnụ obodo nke tewa anya ka ma na-ebịa apụgodo mmadụ apụ ihe ị ga-eme nye m ohere ka m dọwa ya ụpantị ego nne nke ọbụla ego nne ka iwe ghọta ka o si dị m n'obi ka iwe ghọta ka o si wee dị m n'obi mechie anya gị mechie anya gị mechike n'anya gị ikwetego nwere Kalistus dịka ezigbote dị gị gafọ n'ụkọ mana ihe oriri nye m ohere ka ndọwa ya na-esewa pantị a ka ndọwa pantị a ngwa ka efu lezie m anya ka si nọrọ lezie m anya biko kwetezienu nabata m dịka ezigbote dị gị gosi m ebe eriri pantị a dị ka ndọrie ife a bụ visa ga-eji dọka pantị a ngwa kwete m Kali, ini doang pantat. Sewagom pantat. Kayak sewan pasti bu. Aku kayak jangan jadi sini baik. Kali, enak kan? Nebi kau tu ringi. Nenek ringi kau. Nenek biko nenek. Ringi maka. Isori sebenarnya. Ringi. Enggak sobo. Kecina ringi nenek biko. Papa kwa ya go. Na bakasi ya. Amamife na egbu ya. Nebi ka apụ na biko nebi kau tu ringi. Ọ dị mma nene. Na wow. Maka. Kaya sawasigoro mpant. Karim. Hey. Kali memi na mgbawa isi. Chai. Kaya sago pant. Odori agogo. Odo sago expensive pant. Ne. Nne eyensi ka ngwagodo unu. Akọ mma na onye ọbụla chayarị kịta ahụ. Kịta ka bụkwa mgbe. Ọmụ na onye ọbụla chayarị. Ka ama na-enwe ohere mmadụ ikwu ezigbote ọganiru echi niile. Ọkọ mụ na onye ọbụla chayarị kịta bigo ezigbo ndụ. Ihe ndị oke mpa mmadụ a na-eme anwụ nwayọ. Adora! Ọ gịnị? Ya maka na Kalistus gbanyere gị ringi n'aka. Mana iji nọrọ ebe a na-agwa m okwu nchegharị. Ị bụrụ ezigbo mmadụ. Ndụmọdụ ka m na-enye ka ọ dịrị ya mma ka ọ bara gị uru. Mana Nkechi cherecha ihe Ada na-ekwu bara uru. Nne gwa bịa. Ka anyị chegharị kene Enugu ya mụnwa bụzi onye mmehie. Asịrọ m na iwe onye mmehie mana ka anyị chegharịa ka anyị gbanwetụ. Nwa ya bụ ife n'otu. Biko nkịta kwa nkọ ị na-ewe amụ na-ata ego. Ejekwa mbe estafa. Ọkwa maka ife estafa n'ụzọ tie ya ọzọ. Ejekwa mbe estafa. Jeje yo ya biko. Ayo me biko n'isi anyị ncha niile o. Ayọrọ m gị yochitalụ m. Ọgụ ya gwa m ife mmemme n'isi. Ejinye m gị? Ọgụ ya gwa m ife mmemme n'isi. Mụ na ya bụ nwanne. Ejikwa m jeje ya ọfa biko. Yọta gị ya. Ihe ọfa mfa abụọ ya rụkwugo. Maka mụ ara akwado second missionary journey iji etinye tie ha tipụrụ ịkọmbi. Anyị so n'okwu machi.
And that one for ha ga-emekwa ga shebi akwa ma nkwada na-ekweta gị na ọgụ nwa na ọ na-agbazo nkwụ biko ma sign ya no good before ha ba ya rụrụ m ndị ya go ya ma kere m ndị ya mana ịcha ya nenere gị mana ịcha ya nenere gị ne nwaanyị ọsọ ọgụrụ mmadụ ọsọ sasịgoro mmadụ mana like you na ta Hello, Yellow. Yellow. Chalo go kazi. Village bush. Bien so kazi no ke jam. Huh? What are you still doing there? Let's go. Yeah, I'm okay about bush boy. Huh? And my wago you can Yellow. Yellow. Obinna. Ewo. Obinna. Ogini ki na-eme? Ebi. Mba imagolo mu anya na aga na anya agafe otu anu akwa onwe ka apia si wedu mu trouser na ibe. So panty ebe na egosi nse ka ngwe ka obu. Oh, ngi na afutazili ya akwa ya. Nke panty akuzi. Mba obuli ya. Imagolo. Afutazili golum. Obinna. Mba as imagolo kansen kam didn't be na atakasi m anya. Ọ na atama anya alụ nse ka ngwe ka obutu akwa ya butu. Esekechal mpụtara apụtara. Iro onwe gi mi egi. Who are you and who are you? Abụghị ka nchọ wee bịa. Onye nchọrọ bụ nwaanyị ọcha. Ka gị na na-akwu esogharị Yellow. Gbọrọ m ya na ka nchọ wee bịa nwere ife nji ga-eme. What are you looking for? I hope there is no problem. Here. Dokwan m okoro. Takpu mmiri na ọnụ wee na-ekwu ya. Gbọrọ m enyi gị. Ị na-ajụ m ogologo ajụ n'enyi a na-asụkwa na na-asụrụ m bekee. Ị na-asụ bekee ndị gara siti. Ihu na ebere na-aga n'osi. Biko, okwu bekee na-asụ nsụ karịa agha. Nwaanyị ọcha. Gị ka chọrọ. Abịa m ịgwa Tigo ebeberikwe. Nụrụ ihe kwu na ebe ya beri. Da buru gị izi buru gị ikpeazụ. M ga-anwa anwa. Nụ na ntị ma ịfọdụ ịfụnanya. Na gị na Obinna m ma ya obi. Ma onye ya obi nọ. Ma nọ na-ekwudo okwu. Ị na ihe na-agwa gị. Sisi ji wee nụrụ Obinna. Obinna ya fube nwaanyị. Elebe nwaanyị azụ anya. Belụsọ gị. So maka ya ịmana obodo isi. Ị na ya gbakwu ya o. Maka isi m ga-adọrị pere adọrị. Ịmana ebe isi. It's okay. It's okay, please. What's she saying? Ngịnwa gbakwu ya o na ihe na-agwa gị na. Gbakwu ya. If this female mad dog, he said that you should leave her husband alone. Can you imagine? Who is even your husband you're talking about? What's she saying? Hey, don't come and break my gate. Are you okay? I will kill you with my Just go. You're being safe. Don't push Obinna. What was it that she was saying? This village boutique girl. He said that you should stay away from her house. And who is that? That is just stupid old school. That is so that we are coming back. That's what you have told me, babe. Calm down. I would have finished this. I know. Cynthia, me. I came from the city. Babe, calm down now. Let's go inside. I'm tired. Let's go inside. This village, eh? They're trying me, oh. Itu dewe ya usinoma. Eba. Wuri ya hobi na mom. Baga.
ịchọwara ihe ihe eteri manụ akwụ ojukwu mmanụ ojukwu bụ ihe na-ete ka onye na-ahụ ọhụụ na-amụ amụ ebere onye ka ọ na-esere gị na ya ka i were ihu ma ọwụ n'ọhịa ọ na-ebikwere ọfụma ihe iwu ka tụbagonu m iwe na-akpa nkata ịlapụ m ọ tụbagonu m ime kịta na-echekwa ezi jekwu nwaanyị ọzọ ihe ị na-ekwu kịta ihe ị kwuru kịta ịfụrụ n'anya ka mmadụ gwa onwe onye kọrọ m dịka onwe onye kọrọ m eji m anya m wee fụ ya eji m anya m na-agba wee fụ ya ebe ọ na-agwa nwa agbọghọ ọcha nwa ka sisiti wee nata oke abatara abata ifu ka ha si wee nọdị ifugo ife nnu na-agwa gị a sị na ka esi ekwu ya ekwu enyochaghị ọfụma wee rie ọ na-agbụ afọ ka ị ga-esi bịa n'ụdị okwu a ị na-eme konkludu ịpụta nnọọ n'ụtụtụ ichecha nnọọ efu ụdị ife dị otu anọ ịma n'ime konkludu ihe gwara ya fana ọnọkpụrụ nọ fa nọ n'elu ibe fa ihe gwara ya ọnọdụ ha ihe gwara iji aka ihe na-ekwu ihe mere n'obodo nne na anyị kịta ị ga-afụ na adị m ife oyibo na-akpọ bukudu eji m ọrụ n'aka m rụcha ọrụ a na-arụ kịta ma afọrọ ya n'izu ụka m ga-afụ ya n'izu ụka ọzọ na-abịa ewe m wee gwa ya okwu dọjie ya ntị mma agbaji ya unu kwesịrị ị na-ebi ọfụma otu a mụ na onye be nsi ebi n'udo ndị akụkọ nke ọnụ na-akọ jebenụ gawa aka n'ọrụ ngwụsị ọrụ enwe mmozie akwụkwọ m na ife abụ ife ya bụ oge echi na ọ bụrụ ọnọdụ echi tụbazi m ime nabanụ asị na esawarụ m pantị ọ bụrụ enyi nwoke mee ha ife gosi na gị nwaanyị emekwe ọ na-abụ enyi mmezi ya esi na mụ onwe m anụmapụala ka m gwa gị ebe ị nọ kịta bụ ejedebe ọgwụ bọs stọp ewu bọs stọp ka ya ọ kara gị ma maka ịdọwarụ m pantị dị expensive ọ kara ọkwa egbuo m gị ịnwa ya ma egbuo m gị Ada, ọ gịnị ka m mere iji akpachapụ m? Ngwa ọrụ ha abịazigo nwaanyị na-emezi ahịa dị emezikwu ọ gịnị na-emezi ya maazị Ndụka esikakwara m pantị inugi ya esikakwara m pantị maka ihe ego nwa ya ọ gịnị dị n'ọsụsụ ka ọ banye n'obodo anụmanụ na ada bekee na-akwado inu di ifube ya na ya ka ife ọfụma Ada gị ya chekwa m ife ọ bụ akụkọ ịkọja ụmụ ife ịma na ndị be anyị a na-asị gị echekwa m ụmụ ife afa na-akọ ihe ahụ eziokwu adị ka echetakwu biko maazị Ndụka ife mme kpasịta mụ na ya na-abụ ife ndị ochie inugi ya Adọra anọzi n'ihe ndị ochie taa ihe nọzi ya kịta bụ ihe agbara ọfụ ịnụ ya so obi ka ifumega ọ gịnị ifumega nwoke ya bụ na ihe a na-akọrị na ntị na-anụrị na ntị echere m akụkọ ifo ya bụ na ị na-eme ife eziokwu maazị Ndụka ka m jụọ ọrụ ọ bụrụ na ị nwere nsọpụrụ na ahụ ịdọ wee nsọpụrụ n'ihe tụkwasara isi ma ọ bụ nke a nee nke ọnya n'onu ọnya dị onu inyere n'ọnụ ka ewu akpụja ahịa mee nke ịgba n'aka mee mkpọgụ gosiri na ewu onye chiri echichi ifere adịrọ n'anya mana ịgbara ha na-akpọ gị afa gị obu ndụ mana afọ na ndụ ịda adịrọzigị mma nwụọ ịkwasị ịnwe ọnwụ ka mma ọ bụrụ Ndụka mgbara bụ onye ahụ agaghị ekwe nka ọdụmanụ na-akpụ Tyson biko ịfụrụ isi gị enough inugi ifumega biko kịtarị ọkwa ichie Ndụka dịka dị otu a na-eme onye maka nwa gị na nwa gị na-azọkwu na enyi nwaanyị agaghị ekwe nka biko nne aka mgbara bụ onye nke a na-ekwu dosie m aka ọdụmanụ ọsị gịnị ka ọ na-ekwu amamihe ọ na-akọ ọkpọ ka mma adịghị n'ọnụ hapịa biko ịsakwara m pan gụọ obodo niile mana Adọra nọ ya obi na mụ kina bara ọ dịbụ izi na-adị ime ka mụ izi na-atụba nwaanyị ime
ibi afọ na-esogharị n'azụ Obinna, you go na n'okwu idosago m n'ọnọdụ a onye na-akpa nkata otu ga-eti were ọkụ wee jekwuwa nwaanyị amụsị ọcha ọkụ ya nwe egwu enyi gị nwoke onye go n'ije gwokwu na mgbe nna mgbe nna kọrọ enyi gị nwoke nwaanyị amụsị ọcha ọka gị nwuche nwaanyị amụsị ụka gị nwuche ya na m enwezi uche gị na-akụ nwere uche na m enwere uche mgbe ị na-ekposapụ ụkwụ ọ na-atọ gị mụ na nwaanyị na-atụ ime ajụrụ m gị ajụ Obinna nwoke na-agụ ihe akụ ya esoghịzina m n'azụ ka chọọ ihe mmemme ọ bụ nwoke ọ na-egburu afọ na-esogharị n'azụ Obinna nwoke na-agba ụkwụ nzigide ma ya n'iru nwoke na-agba ya maka gị ka m ji wee kwụsị skuul maka gị ka mpa m ji wee chịbụ m n'ụlọ Obinna idozago m n'ọnọdụ onye ọbụla wee na-ama inwe god na-agwa m okwu ị na-agwa m okwu ya nwoke na-agwa okwu Obinna bịa ọnụ bụ maazị eji nwaanyị na-agwụ n'okwu ọ na-efe isi pakapaka ebezina anọ iwe ka njibara gị mgba ma aka isi agwụ m okwu ebezina na ọnọdụ ga-abụrụ ọnọdụ eji ebe jiri nwaanyị ajụkwa ngajụ sị gị na-edikwa fe igbosapụ ụkwụ na-atọ nkịta ibebego na-eso m ebezina beka ebe n'ihu bịa ka ịba n'ime mụ baba naanị karị gị mana ọkụ mmụọ nka ka mbido kwere nkwụsị I gave you the have one. Go guy house. Go wow. Go money at man. Man, I'm making is putting Galase. They won't go. I don't want to know. Yeah, I oh, they look on Japan. Oh, but I need more. Yeah, but I have to put as ya bụ ya kwufu ụmụaka dị nwoke ndị anyị na-eso ụkwanụ ndụ anyị na ọganihu anyị ka ha ji ajụ nwayọ nwayọ ma anapụsị anyị ma ụmụ okoro ma agadi fancha bụ nwoke bụ nwoke ofe ya ka a na-ekwu ya na-egodo bụ ma ndị kirikiri ụka sasasị pantị ka ha sasadebe otu ọbụla Chukwu emeghị ebe ka anyị nwa Chukwu gosi agosi Mebere, okwete no, amakwụ na onye ekwete na amakwụ na enwe onye ekwete elu. Tọọ bụ na karị kwete isi ịdọwa pantị. Mụ ọsịkwa ya sewarụ pantị ya. Ka Chukwu mee na ebere na mma na-enwekwa onye ya ekwukwu sewa gbakwa okwu. Ka esewadebe n'ihe otu ọ bụ na osu ya sọ ndị ya. Mmadụ sewabazi onye esewabazi ya ndabụ ya nwa. Ka hapụ maazị kirikiri a na-esu. Ọ ka mma. Ndị ọya ka mụ maazị na fesasịbe pantị, ị ka nwee pantị, onwe nke fọrọ. What's the phone? Or come on, na hasa wa debe hatch. And onye bele na mechi si make up. For smoking car, wona ko ma dum na. So na wa na mo na so. Good afternoon. Good afternoon, Adora. Mama, I'm ready. Onwe ya isi ka bịa gwa ya. Onwe ya isi ka bịa yọọ ya. Kuren. Padiko. Igba ya bụ o tego ezigbote aka anyị mmejọ gbakwa ya owu. Anaghị ma anyị na-emejọ ya o tego. Ma biko, igba ya wetu anyị, biko gba ya nkọkwa. Eziokwu anyị ma ya emesikwa ya ọzọ. Anyị akwụsịsị gị ya otu ifu anyị ncha ihe nkịta anyị ncha na-echegharịgo onwe ụzọ onye nụ na nkịta ya emerụ gị ihe iwe ma onye merụ gị ihe mwute ma mmadụ abịa kọọ ọnụ si na ọmụ ibi eme ya onwezi onye na-ebe anyị eme ọkwa na ya papa ihe okwu bụ eziokwu anyị echegharịgo anyị ma mmezi ya ụmụ m ebe ọ bụ na Chineke mere ka ndị ndụ n'ụbọchị nke taa wee dịruo taa wee na-eche ife ọjọọ niile na ife unu na-eme na obodo a aga m agbaghara unu ọ bụrụ na m agbaghara unu onye ka m ga-egbaghara
aga m agbaghara unu agbagharago m unu ọ ga-adịrị unu mma di m ọma a sịkwa ka ihe ọgụ gbaala ma mama maka na abụ m ajọ nwaanyị abụ m ajọ nwunye abụrụ m ezigbo nne n'ebe ụmụaka m nọ sọsọ ihe ọjọọ ka m na-akụziri fa ana m atụziri ha aka n'ihe dị mma nna m ukwu Nneọma agbaghara gị ọ bụrụ na m agbagharala gị wee ka m ga-egbaghara ụkwana ife m kwuru bụka unu mebe ezigbo omume ka anyị wee dibe n'udo ọkwere ya ka m ji wee na-agba mbọ Chineke emekwa ndịgide ndụ wee ruo n'ụbọchị nke taa agbaghara gị m ngwa n'ite Adanne baba ele ihe na-eme ebe a ha na-agba Christmas ihe ọ bụ maka etu ụmụnne gị si eme etu afa si eme si na obodo a obodo niile na-ekwu maka afa ka ha bịara yọọ ayịyọ agbaghara go ha ezigbo omume ọkwa gị bụ onye nwe n'ụlọ ọ ga-adịrị ụnụ onwere ebe udo dị ịfụnanya ga-adị ịmakwa famili ga-enwere udo gbanwanwe ịfụnanya ọkwa dịta unu niile ọkwa ịfụnanya ka obi aṅụrụ si wee ju ebe niile ya unu n'izu mango de mariza unu mana de mariza na-agwa ajọ ọgwụ anyị na-agba agbacha ọgwụ biko bịa tọwa ka ya atọ ala biko bịa tọwa biko ka ya atọgo m ga-anapụta unu gbachiri unu Chineke unu hapụrụ n'ọzọwa dị izu oshi mango ugbu a mango ezigbo n'ụlọ mmadụ na-akpọ n'ọzọ n'elu mere ka ya n'ọzọwa ara gbagboro unu unu lechara ya mango marize dịgoro ihe elu Una lo beba, una con mua
Ana biko bazo wa. Ngwale ni yunu munu. Ana biko bazo wa biko. Nga zo no. Bazo wa biko. Ebure yi de. What? Cynthia, baby. Cynthia. What? What do you want? Because of that small thing, what do you? Now you the verse. Even that, way they give me, you don't give me again. See, leave me alone, eh? Stop deceiving me. Leave me alone. I don't want again, eh? Cynthia, tell me how I go take leave you alone. Eh? If you look inside my eye, if God will open your eye now, eh? You look inside my heart, you will see Cynthia, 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 Cynthia. Every part of my body, na Cynthia. Now only you are alive for this village. Now you be the only sugar with this my tea. Are you sure? Hey. Okay, all this guy you're saying, who knows if I don't sure, what do you go carry me come back from city? Now you carry me come back. It's because of me. Hey. That's why you always hurting me like that. Sorry. You see, sometimes I go to dream, I go one die. I go see no Cynthia leave. No back I come back. I come back for life. So promise me you won't do it again. You never hurt me again. Even this world finish, I don't go do it again. Are you really sure? This one. Yeah, stand up. Look at the way you've roughed yourself. Hey, now because of the love I get to where you did. I was jogging. I want to buy something. Will you follow me? Hey, yeah, each one you go. Yeah, let's jog. I miss you. I miss you too, and I love you. Obodo niile mana Dora no ya. Ada. Ada maka nwa sararu. Ada maka nwata dikoyi. Ada ukunu elelebe jolu. Ada marama elebu kwegwewu. Ada maka mana ọ dịkwa njọ. Ada chara acha omume ya ajọkakwa.